Oyiba na mme mmadụ ọmụta obodo m nọ mụta ịgo mmadụ amali oyiba anyị karịrị onye aka na-eme obodo eji eme obodo n'igo mmadụ anọ osigho n'oche mmadụ niile ọbụla na-aba nje abụsịrị n'ọdụ na nọrụ igo mmadụ agbakọlịta ọ mgbagwu ga na-agbagwu mmadụ agbagwu obodo mụ na nne eko na-aga ọ na-ekedote igwu dị nche ọ na-eni ihe ka ọ na-aga ngwu dị abụrụ nche obodo mụ na nne eko na-aga mmebe dị ahụ mgbagwu oyiwe na-ama mma mmepụ tosie okorobịa tosie ochie libie nye oyiwe na-agwa ọ bụ na mali na ndị mmadụ na bụ onye nọrụ obodo m onye ọzọ anọ agwụ ulie nye oyiwe na-atọ mmikpọ ụtọ bụ na onye meketa ụwa ọyọ chukwuiwe oyiwe onye yọlụchi oke onye ka o mee obodo nye abụ ọbara na-akwa ọwa mmadụ nche abụrụ ọgbọ ọ mmadụ niile n'ọgbọwa nnụrụ mụ na nnụnụ niile nọsi n'osire oyibe na-aka mma bụ nnụnụ mme obodo mụ na mmadụ nche papụtasị hụ onye bịa n'ụwa nwere ibe kelee oji wee bịa obodo nna-agwa bụ ibe kele mmadụ onye ọ bụ ji wee galute oyibe ji kele mmadụ n'ịnụ ụwa anya obodo bụ nye aka ya emelili a na-achụrụ ịbụ ụwa mmebi gidigidi ọ na-ehwe ome a na-agbagwụrụ ụwa agbagwu oge mmadụ iru obodo mụ na-akwa mgbe ochie ekewe oyibe na-ama mma bụ ụwa nọdụsịa obodo mụ onye nọdụ n'ebe ọ nọkarịsịa ọ bụ ụda mbọ ọbụ onye mbịa oyibe na-aka mma bụ nọdụ obodo mụ na onye pụta mgbe obodo mụ na igbo ọbụ onye karịrịa oyibe na-ama mma obodo mụ na onye nọsị onye ọzọ nọrọ ugwu ụtụ ụwa anyị nọ bụ mmadụ na-ebi enye ọ bụ mmadụ ka mmadụ ji akarịsị obodo mụ na ovu onye na-emerụla onwe ụwa na-abịa ya ovu onye egwu ị na-etu aja obodo mụ na-aka onye ọbụ agba elu oyibe na-agwa m obodo mụ na awụsị ahụ ibe mmi bụ obodo mụ enwe ahụ ibe nwere isi ahụ edehe onye a ga-eji eme n'ụlọ isi obe n'osi maka na amụlịa mmi bụ nọrụ n'elu osi oyibe na-agwa ma ọ bụ na malị nwa ka ile eze nwere ibe nyere ike oji nwee chie ọbala nwa na-aya eze ahụ obodo mụ na o nwere ibe bụ mpi anya mana ibe na-ama mma bụ ikolobịa emeketa ibe obodo m jikwa mmadụ asa ka ịmara ibe nyela ike ha ọ bụrụ ibe onye eji eke obodo m ka onye ọzọ ji eke na-abịa oyibe na-agwa m igbo mana obodo m ịkpata ego ji ahụ rie nne ụfọdụ na-eti egwu ka mmanwụ obodo m na-eti egwu ka mmanwụ oyibe na-agwa m obodo m obodo na ndị limanda aga ogwu oyibe na-eme m n'uche na-eme obodo m na ọbịa m n'uche ngwuo n'ọnụ m hụ ụwa nne ma ọ dị mụ n'uche ngwuo ọnụ ihe na-eme onye ala na-egwu ọzọ ka abịa n'ọnụ ya oyibe m na-agwa mgbe obodo m ụwa nne m uche ana m ebelie m nna m agwara m ịkparịkpa m ka na-edekwe ịkparịkpa nne m uche mụ ime ngwa lejiwu m mmenwu ọ mgbagwu gara agbagwu ọgbọ ụwa na-eme ndụ m ka na-eme oyibe na-agwa m ụwa bụ ka mme ndụ ka mmadụ ma o nwere ibe ma ya abụ oyibe ji aya ochu m ibe ma abụ m ka mmadụ ma o nwere ibe na mmemme nwa behe oyibe ji asụ anị ma obodo mụ na asụsị anị obodo eji esu onye ọkụ onye gbara na mme bede obodo m ogbu obere oge obodo ọyọwa chụ ụlọ ka nya nwee oyibe mmadụ iji nwee ego ma la mara mmehie ya na achị ya dị mma onye ọ bụ oji nwee o nwere onye gwọsịla ọgwụ mmibe bunye obodo m mmibe ma na ọ lụrụ li ọlụ oyibe dị na-agwa ọ bụ na amale onye nwere onye alụrụ ọlụ mmibe nye obodo m ma obodo ma nke enye agaziri olie onye mmibe na chi ya jụrụ ajụ onye echi egwere ka ọ na-agazili bụ mana onye ọ gazili bụ nya nwe mba
ibe na mma bụrụ ndị nna m bụ onye zụ okolobịa ka o mesie n'ike ma ka o mee ama Igbo zere ezeri ọ ibe na-agwa ma ọ bụ na male na-agwa Igbo igwe ego na mma agwa ndị mmadụ okwu ọ ibe na-agwa gị nge male ọbụrụ m na ọnwa mmadụ obodo mesie n'ike ma maka mme ọgịrịga ọwa bụ ezeri ọgịrịga ọwa na-eze eze na-arụ ọwa mmadụ ọwa chi okienye ụwa na-agwa ndị ma agwa ndị mmadụ na-asịalị ọ ibe na-eme mmigbo manị ọnụ mmadụ nwa ala ọza ịgba mmanwa ndị ma eti ya ndidi n'ụgbọnwụ o egwu ka na-agwa ndị mmadụ ma watụjuo na-agwa Igbo anyị ma akọrọ ndị obodo m akọ oge na-agwa ma obodo m nwa m ebe atụ na anọ m na mmanwụ nkili o ibe na-agwa gị nge mmale ọbụrụ m na ndị na nwata chikwubazi ekpele ọbụrụ m ndị mmadụ ebula asịrị gaa lewazi ha ụwa na-agwa Igbo ọnya ka iji gbalị ọbụrụ m ọ dị ịrọ izu mma obodo ịmara bifọdụ mmadụ echi echichi onye ọ bụla eji ọdụ ịnya n'aka ịnya na-enwe nza ịnya ka nza gị egidi ya n'aka ọnya ka iyi ichere nne gị ya ọma ọbụrụ m amị bụ ọbụla ochie na nwa ọ ibe ji gwa gị mana na nne gị mere ochie na nwa ọ dịrọkwa n'izi ndị oburu m ọbụrụ m ndị nwa atọ igolu nne gị ọkpụ ọ ibe ji agwa mgbe obodo ụwa na-abụ ebe ya ga na-ebere ndị obodo onye ga na-agwa ọkpụrụ m nye na-agwa igwe ego dị na nwatakịrị oge ji kwụ chọrọ ka o gozie osimụba bịa ndị mmadụ osimụdọ na ọba karịa ọnya ka eji igbo ọnya ka eji igbo mmegbu ụwa bili na-agwa ụfọdụ adọrụ na nne ma agwa igwe ego mere igbo kpọkpọrọ m ndị mmadụ ọbụdị ka ọgbala ka ọ na-agba ọ iwe na-agwa m igbo mana ikolobịa merie m ibe ka ọ kete ka ụwa mmalị ọ dịrọkwa na izi ndị o buru m ọbụrụ m ime nwoke ji bụ avọ nụrụ natara ọbụrụ m anyị ma agwa Igbo malị ọ iwe na-agwa ige ego ya mụ ụwa anyị nọ ibe nwere atụwa na ụtọ na nlọhụ ọ na-agwa ya bụ na ka bụ leze na onwe ma n'omie bụkwa na ibe dị ahụ ọfọ na-adọnụ o ibe ji ibe Igbo mgbe emewe bụ mma ahụ ọ gaghị agwa bụ ndị oburu nne ụwa veme ọ bụrụ ana m agwa m Igbo ọfọ na-adọnụ ịmala ibe eji nwee etove ibe ji gwa Igbo ndị obodo nne ka wa bụrụ uche ọ bụrụ ibe ji gwa m Igbo ọfụ ọmọdụ ibe ji nwee etove n'oge ya gaghị gwa Igbo ndị obodo m nne mgbe abụ n'anya m na mbụ igwe ego dị na nwata ụdọgụ malibe ji wee tọre ya na che na mbụ ọkpali ọbemme ọbekwe mmehu mmadụ ataziga ụmụ ibe ma chie nyere naghị ife njigbe kpọ na ọ dịkwa na abụ mmehu ụwa dị abụ mmehu onye were ego gwara ụwa na chi evorugo ya ga nji igbe kpọ ndị nna m nya ka fa bụrụ uche ọda na-akụ mmikpo na-emetụrụ anyị na mkpụrụ ohu ya ga nji igbe kpọ ndị nna m nya ka fa bụrụ uche o nwere ife na-agwa dani ọnwa oyimụ dani nwa obuọra nwa esi dani obuọra nwanne gbago nwa obodo mụ na anị ma agwa dani ma nle dani obuọra nwanne gbago malị na onye izi nọ nne adịrọ nso odumodo obuọra nwanne gbago mala malị na ọtụtụ bụ obodo nzọkọ na ndị dani obuọra nwanne gbago nwa odogwu ọtụtụ bụ mgbọ mberebe ogwu dani obuọra na onye izi ejewego obodo mụ n'ibe ji agwọ nwa Igbo odogwu dani obuọra nwanne gbago na chikwu melie ka ọ bụla eze na nwa oyibe jikwu ji nye dani ego mbute ọbọmụna nna dani nwụrụ ma dani nwere ihe oge dani na-akwali chi akwa chikwu nna azị m na chi ahụrọ m na ha ya ka dani gwali chi okienye ọ bụ eme eli ọgọ dani nwee bute ego ọgbali Igbo vali dani obuọra nwanne gbago nwa malama na ọgọ na-ebute nsogbu imele mmadụ ọgọ mma obodo mụ ọbọmụma na oge ezi otinye gị n'egwu o nwere ndị emela ọgọ wa baa n'ikpe ọ dị ka ọ ga-adịghazịghị dala obuọra nwanne gbago nwa eyeji na-emela ọgọ ọpụta nsogbu akwụsị ọgọ dịbụ n'ebe ọ dịbụ mbụ o nwere ndị emela ọgọ ndị okporo m meziri m ọgọ ma kpewe emeli enye ikpe ha
ụwa na-agwa na abịa iti wale m nwele na enwodela piti eze agwara m nwaanyị na emu na agwa oyibe mmụọ gwara ndị obodo m onye nwe ego ibe obodo bụrụ na asịrị ndị n'ebe ọ nọ ede nwere ego na-akwụ ọkaka chikwunye mmadụ ebezi na mmadụ ọkpe na-achị enye nyeri enye onye mere ọgọ m ibe na-ebezi na ọ ga-abụ agọ n'ikpe ahụ mana onye mere ọgọ melie ka ọ gazieli gị ibe njigbo obodo ndị nna m nya ga-aba bụrụ ụjọ sọm ndị egwu mere ọgọ ma umebe bụ nri ha mgbe obodo igbo ndị baba n'ikpe ha mana ibe ji ime ọgọ ọ na-apụta ikpe chi ibe ji igbo ndị obodo m mba bụrụla uche oge mbụ na-akpali nkata m ụwa na-agwa igbo anyị ma akpa nkata m akpa oyibe na-agwa m igbo mmalị ọgbamụna na-eme akpali chi m nkata nwanne etiko nwa lọza ịgba mmanwụ ga na-etila na mbara ibe ha oyibe na-agwa m ọ bụla mmalị ụwa na-eme ochie m ka na-eme oyibe njajụ asa n'ọnụ agụ nne mmegbu ibe ji ibe mmiri ka chi tụọle oyibe ji ibe nye ndụ mgbe ọmụ na-agwọ bụ onye aka oyibe na be mmụọ na kemama na-eme oche obodo mmanwụ ka anyị na-agwa chihu o nwere obibe dị iche ndị obodo m anyị ma akọla ndị obodo n'akọ ọnya ga-eyi mere nnụnụ mmanwụ ọ na-eme nnụnụ niile egbe isigo oyibe na-akpara nwatakịrị na njakịrị nye aka ọ na-eme ọdụmọdụ nwe atụ nwa mmụọ mere mụọ adịba ahụ ibe na-agwa igbo ndị nna m uwe nwejewogwo n'ibe agwala ime ewu iki uwe nwe ego ibe ahụ ewiki ndị igbo tinye akwa anyị n'ọlụ gị ka iji achọjebe ibe ahụ ewiki na onye nwere mmadụ ka gwuo onye nwere ibe ahụ eze ewiki ezi oyi mụ ụwa bụ ọchụkala onye Antonio nara nwa mmụọ gbata abaghị Antonio nara ka m gwala okwu obe mmeribe ozu na nne mụrụ Antoni mụrụ ya nke bịabalị ya n'ụlọ Antonio nara bụ nwatakịrị ọnwa abịa n'ebe ọ nọ nna mụrụ Antoni n'ụlọ nwaanyị ma nye nwere nwa nwoke nna Antonio nara nwanna igwu n'obodo m ka anyị aje nwe nwoke ọba mụta Antoni abịgba Antoni wee bụrụ obu ọra ndị bụ ahụ iwe ji bụrụ obi m ọra obodo m obi m ọra emego ọnya ka ọ gbara nwa ya na obodo m bụ elusi elusizi bụ ọbụ bụ ebute alụsị ọ bụ ọ nara bụtala alụsị bebe denye obodo m Antoni ya ọnya ka onye ebute alụsị Antoni ọ nara nwa bata anyị ma agwa Antoni ọ nara nwa ego mbagwa ọ nara nwa agbata makaniki bụ akọrịa mbụ ụwa labali ma ebere mmiri ụwa leme ochie nwunye aka ebe ọla ise nnọ ụwa leme anyị ma agwa nọ arụ oyibe na-agwa m obodo m ọ bụ ọla ise nnọọ iji ugo na ebe obodo m nọ na-akọrọ ikpe ụwa leme ochie nwunye aka na-eme oyibe na-agwa ma ọ bụ na malika ị na-eme uche bụ na mmadụ ncha adagọ n'osi mana ibe ji igbo obi bụ ohu nwa mmiri atụ mmadụ buru na njem ọmụnwa na mbọ na ata dịrọ mfe ibe ji igbo bụ ndị nna m nya obodo ka ọ nyiri n'ije na adị m agwa m igbo ngwara karịa n'ubi ọbụla ahụhụ mgbe obodo igbo ndị obodo m obe nyiri n'oge onwe ndị igbo ụlọ ọgwụ ma ọgwụ gbakparala anya ezigbo oyi mmikpa magọba mana ajọ oyi na-ebute nsogbu enwela ajọ oyi enwego ọnwa na bie a na-ajọ oyi bụ ezigbo ọnwa mana obodo m na ezigbo oyi na abalị mmadụ n'ihe onye ga-eji ibe m uche m
mụ na ajọ ọyị na-ebute ọgwụ inwe ezigbo ọyị ma hụalị arụ ọ dịrị ọdụ izi ndị oburu ọyị ka nọ ọyị ndị oburu obodo na mma mma onye ka ngwali gị na gba agọ ya mụma ọyị mụ na ezigbo ọyị na-atọwarị m ụtọ eke ụmụ ọgwụ nwe gba agọ ya mụma ọ bụrụ mụ na ezigbo ọyị n'aka nwanne isi onye ga ngwali gị na ịgba agụ amụma ụwa nnaba egbo agwara m gị na ịgba agụ amụma ego ụmụ ọgwụ nwee gbagụ onye mụ na ezigbo onye na-atọ Ijamba ụtọ onye mụ dumutu bụ onomuchọ jọgbu nwe o nwere ndị nwere ọgwụ obodo dịbe ọgwụ nwa nyelibe so mụ ndị nwere ọgwụ mmụọ bụrụ mụ bịa mụ bịa bịara ebe ha bi obodo ibe ji igwe mmikpo ụwa na-amakwanị mma ha ibe na-agwa igbo na yọlụ mụchi m ibe ka chi m mee ibe yọlụ o nwere ibe mụ yọlụ chi oke ọba mụ ndị mụ na ha na-adị na ma ọ bụrụ masị m ibe akọwa na ha onye ga nna ya ochi oke bụrụ mụ onye na-anya Ijamba ibe akọwana n'aka oyibe mụ ji ayị ya chi wolise ka ọ mee ọ bụrụ mụ amịbe na ibe ka ọ bụ ịbụ ọka egwu ekpili onye ga na-agụ bụrụ mụ na ọ dịba mmịbụ obodo ba nye m ibe onye ga ndị agụ obodo m na mmanya ju mkpọ omekiri ekwuchilie aligomalị ma agwa igbo ma si alị ọ bụ ibe anyị ji egwu igbo malị na-agwa igbo obodo nye aka na-eme ọ na nwa na-emo igbo nwere iwe nyelie ike nne m uche m ibe m gwalijihu ọ ibe anyị karịrị ka anyị na-eme leme igbo anyị na-ekpeli ụgbọ nne anyị na-agwa igbo mali ọ ibe o ji ime m igbo bụrụ mụ na dị m egwa igbo igbo oyibe ji igbo mgbọbụrụ mụ oyibe mụ na-agwa adani obụọra mesịrị m ọgọ kwụsị ịtụ m n'anya eze ụbụọra wee si m ji kweta na ọgọ na-agbakwanị n'ibe ahụ ndị a na-etie mụ odogwu eru ahụ eze ụbọra wee si ọyị mụọ nwa ọyị melibe ahụ edari ụbọra bụ elibe agwụ agwụhụ eze ụbọra nwanna anyị gba agọ nwa ọyị melikete ibe ọdịbọdụ nwanne isi kalụ ụwa na-atọwarị m ụtọ ahụ ibe ji igbe gbọrọ ije ụwa bụ ọtụkarịa ụwa bụ mmehie ụfọdụ adọ n'ọfọ nke mụ ụwa nleme oji ime mgbalichikwu mmenwu oyibe na-agwa m ọ bụ na male ọ bụrụ mụ na adị makọrọ ndị mabela akọ ibe na bụ na iyi maba bụrụ egbo na-egbo oke abụrụhụ ọbụbulie n'uche m n'ibe ma gwalị gị na-achị gị ya aga ụwa gị bulie n'uche na gị na-achị ya aga gị na-achị gị dịwanị mma ọ bụ na ndị ọnwụnwa na-agba mgba na nkịtị nwanne m onye ka ngwalejigwu oyibe na-agwa ma ọ bụ na amala obodo m mmibe bụ n'igo mmadụ ka na-agbalị gosi mụ na ụlọ bụ n'oge nsogbu ụwa nne gosi mụ na ụlọ bụ n'oge nsogbu ụwa nlemanị ma agwa ndị obodo m oyibe m oje lemoje mụnye aka na-eme oyibe m onye gwawa mmasị alị bụ na emerụkwa ụwa onye ọbụla nwere ebe ọ katara n'aka ya mmadụ imezu ụwa ahụ ma nwanye m ezie ọ na-ebutalịrị ndị obodo m obebe jiwibe ahụ mana o nwere ndị mezila ụwa obelu nwa aka ahụ mma obodo igbo mmebi ọ bụ agazie asịrị bụ akwụsị ibe ji igbo igbo oke lụrụ na-elugo ụmụaka ha ibe ji igbo bụ ndị ụwa gbazuole ha oyibe mụrụ agwa ọfọ amịme ndị obodo m anyị magwa ndị mmadụ ebe amale anyị ma akọ ndị obodo m igbo ego ibe atụ agwara m igbo agwa ya ndị obodo m
oyibo gwara ndị obodo m nwa ọ gara na bụ otu ji ọdụ mbụ o nwere nke nna m igbo adị m nwa ọ gara anya etigizi na obodo m onye ji egotọba ọdụ nke enye ọ maka ma ọdụ ọbụ agwụsịa oyibo m ji akpara ọ gara na bụ otu ji ọdụ obodo m nwere nke nna m igbo edochi nwa ọ gara etigizi na etiji nwa ọ gara jere ebe ọdụ ede oyibo na-aka ma ọ bụrụ mụ ebe ọ bụrụ mmụọ obodo n'ọhịa ibe na-akọrọ ebe a na-ahụ ya mgbe m na-ejiri ibe na-akọrọ ebe ọ dị bụ ngolingoli mmanụ mmemme mma ọrụ mmadụ agaghị bụ tụọwa mmanwụ egwu ekwurekwu m na ebe obodo bebe ibe eji benụrụ amara m ibe ji ite akpọ na ha ma achọ ndị ọha ebe ahụ ibe ji igwe mmụọ obodo m nye ka ọha tụọlịa ha obodo ibe ji igwe mgbe mmadụ ji na ọnịcha mụta mmele ha nwanyị dị na obere eze ndị obodo m bugweli n'uje nwanyị nwunye dị na ibe eze nnọọ oyibe ma o jiri gwaga malị odowara mba ajọrọ m ka akọrọ obere akọ o nwere ibe m ji agwa obodo m ọkụkọ ala na-apụ ọ mara na na bụlede n'ogwu n'ọhịa ọwụ na bụlede ọgbaala onwe ya ọsọ oyibe dị na-agwa m obodo m onye ma na ọgbara ka agwụ na-anwụ agwụ na-ekere ụwa agwụ akpalị ma agwa ndị obodo m ụwa leme oche ga-enye aka na-eme oyibe m oje kpalite mmadụ nwafe ihe na-akụ igbo mkpụrụ ma ọ bụrụ nkwụ ngolebe uche m ibe oyibe m oje mmadụ na-adụ mochi m ibe ha ụwa chi m nwanne ma agwa chi amarụ dị eji aka emekọta ebe egbu anụ amịbekọla kpaje n'ọhịa ma agbọzi na-akpa ahụ maka ihe ogologo mgbu ọgọ mmibasị m okporo n'aka mma ekweta enwuhu mma agbọtịrị akpa maka ibe dị ogologo mgbagwa mmibasị m okporo n'aka njaju n'oge nwa ya bụ asị ọ na-agwụ agwụ n'ahịa ha ibe njikwa gbọ ndị nna m nya ka ọ bụrụ n'uche ya gbasi dị ime mmebe nke ọ dị ime dịkwa ime ọzọ mgbabara nwa ka dị ya n'ahụ mgbabụ n'echi atọfe ya gbasị nke dị n'ime ya marị ya ha mgbabara igbo nke ọzọ makwụrụ ọmụma onye kwe mmete uhu ya gere ya gbasị tọsa ya gbasị ọgwụsịa ọ na-ekwe ome mikpe na omi edere mve onye ga na-akpa na nkata ọbụrụ m abara na obe ihe mma na akara aka ịma na ọ bụ ewu meteli ibe ji hụdo ya hụdo ibe ji gbigbo ndị nna m nya ka bụ amara ibe ewu jeli onye nwe ewu nwekwana nkịta n'ụlọ mmụọ bọdị gbawa na mba obebi ma bụ akpawa alụ obe nwere iji bụ edeliba n'ụlọ iwe ji gbabọ mmibe bedenye ka bụ aja eluihe ọ tiba ọbụna ibie ka ba wuo ojii iwe ji gbalọ mmibe ka ba mee ka ha mara onye uche ịma na-eyi eme ndị obodo m ewu a ga-ata ji na nkịtị ogwe ewu tara ji m obodo m amibe na nkịta eli ezi ọ ga-ewu onye eta ji obodo m amibe mmadụ ewu ozi ji enwe gị dị ibe nwe nata n'obere onye ga-enye gbanye na nkata na-agwakpo obodo ndị nna m nya mana awụsa beziva kpeli ojiji wiza webele awụsa bụ ụtụtụ obodo memewe ihe awụsa chikwa ọkụkụ bụ achị ewu
mmụọ bụ mmadụ dị n'ime n'akawa baba akịrị kpọpịa oyibe mụ na-emela obodo m n'ebele ewu oyibe mụ gwalite ụdị ndị we ogwu lọrọ nwa na mbara nwanne m oche ụdị tinye anị n'ogwu gị maka na ihe ji mmalị mmadụ ọ dị mma kwụsị oyibe na-agwa m obodo m na ihe ji mara onye ka ọ ya eme onye ga na-agwa obodo m oyibe m gwalị sụpa blaki udogwu obodo m agbara nya alọghị mụ ejebiri ije enya na-ata gbọmụ ibukela azụ emie ya mie onye ga mgbara na n'ụgwọ onye ga na-eme onye ga ngwalị m obodo m agwara m okike pụrụ nsị oyi mụ ijebili ije nje ata oyi mụ ka ị mara oge igburu mmalụ ọrụ oyibe mmadụ ji eje ije na-ata bụ ka ilu ụlọ ka ịmara dị na-achụ gị maọbụ ka ịmara dị na-agbagwụgwụ agbagwụ onye ga mmadụ ga-anata n'ọbere onye ga ngwara ala atị nwa abụọ na-atawa n'ego ọ bụ ezigbo mmibe ka ịba ata onye ga na-akpa n'ala obodo m onye ga ngwara agwụne ọka a na-ekwe ọgwụrụ azị ma na-ekwe na-atawazie obodo m azị ma na-ekwe ọgwụrụ na-ata oyibe m kpara na agwa n'ọka ọgwụrụ na-ata n'otu oge aka obodo m na-agwara ma na-ekwe nwa nnọọka ohu oyibe m kpara na-ekwe nnọọka na-atawa na-ekwe n'otu oge aka onye ga mgbara ọwali mgbodi ọwali nya na-ekwe ego ya eji n'ata chudi agali na-ata obodo m n'otu oge aka eji ele nta oyibe m oji eyi agali vata obodo maazị nya vata oyibe ji abịa n'alụ obodo m obodo ka onye jebiri ije ka ọ vata obodo m na-akpa n'igo mmadụ eze oyibe na-agwa m obodo m na ego mmadụ obodo na igo mmadụ ya amasị ọmabako nje ahụ nwanne m onye mee ụwa mago mma ahụ ibe nwere papa chiwe oyi mụ papa atanụ nwanne m papa ahụ odogwu nwanne m eze papa chiwe oyi mụ onye mochuru ọnwa dị nta ego ahụ papa na onye dịrị anya na-eji ya ọtapịawo ego ike ibe o ji gobo nne na mụnya papa obodo nwanne m papa na-agụ egwu obili m eze papa chiwe oyi mụ ga-atawa n'ụlọ o nwere ibe m na-agwa ibe m agwara m ike na-ata ya eze ego ana m agwa eze ego nke mgbu nwanne chuma ile n'odili odogwu agwara m eze ego nke oyibe m gwara papa odogwu oyi mụ agwara m papa chiwe oyi mụ nwanne m papa ahụ kere ibi ga-emeri nwanne gị papa eze papa chiwe oyi mụ ka imekwe n'ihe ibe gị ihe papa amalịghị oyi emere enwe egwu eze papa kpọrọ nwa Ijamba egwu ma na-akụzi mgbagwu papa na mgbagwu adịrị ya nwanne m papa na anị mma kụrụ ọgbara mgbagwu agwara m papa chiwe oyi mụ mechini na-enwe ozi m iwo nwanne m papa chiwe oyi mụ ọ bụrụ kekekeke onye Ijamba egwu ka anwụ ya lee ma Ijamba n'ebe nọ n'ụgbọ m mkpụrụ mechini na anwụ na ama n'ezi bụrụ m ọ bụrụ keke ibe ka igbo onye Ijamba egwu ọ sị mụ na keke dịkwa na ọkụ ọrụ ngote mụrụ mkpọ ya ebe ọba keke na-azụ Ijamba egwu nwanne m papa chiwe kpọrọ Ijamba ọza ụmụaka nya ya egonye m keke nya gote gọfụ ọ bụrụ moto ọnwa ọkpị nọ obodo m oyibe mmụọ ji kparịa na nkata ya ụwa na-agwa papa chiwe nkata m nwanne checha ma echi oyi mụ eche nwe obi chekesị ka ya je n'ọrụ oyibe m gwara cheke nwe obi ma laa malị onye ọbụla na mmadụ nche bụrụ ụkwụ ọ na-abịa m gwara papa odogwu gwagwa cheke ama echi nwe obi oyibe m gwara papa odogwu oyi mụ papa alụ m gbara papa odogwu oyibe m ji kpalịa nkata chimụkpalị malụ ka mụ na okwe oyibe ji gba papa odogwu ka ịma etele Ijamba n'aka ajụrụ m aka ji igwu odogwu nwanne m
agadi bụ ndị Igbo ekene nkemu odogwugwo mehe odimodu nwanne Eze o nwere obibe nna agwụ nwanne gị nwanne Eze nwa Igbo ekene Chukwu ka ije mee ihe ahụ